Oh, good young way. Yes. If I'm by you later, Imanyas in daily. She a focus side in kind. Where you tattoo lava to you. Yet the widget that I brought windows of it. You know, not when they want to get an email fan and come with some body. You know? I know about those from my work. Enough for now. I just watch see a ball. Canada, but that's guitar, you know. So, Western map, the Camona man, I a little cigar. Actually, madam, them myself, not little more room she week. Ain't no board, ain't no board, ain't no board. Ah, Chris Priest, Uncle Prince, Uncle Hey. Man, Moanya life. Man, Moanya life. How do you go back all that deal? Got you. How do you go back all that deal? Never go match if I'm not because you don't knock alone. One day we watch the ball. I quit watching the ball. Hey man, some people, but just because na social media apita, when feel on I can ask someone si onu n'okwu. Iya na agwa mmadụ ihe ka ya wee malụ. Go feel o. Unu ga-echeta the other day ka nna wee na complain concerning ball Alex Iwobi. Guys, I'm up to say I'm competing, you know. And I'm more send you. When you're not a ball, I bring a ball. I'm going to forget what police will be in a ball, a ton of if each. Uncle Prince, so 6:30 p.m. na Washington. The other one, Then when you run the TikTok and they set it up, right? Yeah, just setting up for TikTokers. So that guy bụ Iwobi, onye a bụrụ onye bọọlụ. Onye a bụrụ onye bọọlụ. Ọ bụrụ a match winner. Ọ bụrụ a match maker. Ọ just na-etinye onye a na bọọlụ. Mfe eji etinye na bọọlụ na onye a just nwee luck. Ma ọ bụrụ na ife agbata n'ọkpa onye a ama agba bọọlụ. Icheck ya midfielders. Ụfọdụ na-decide the game. All midfielders na-decide the game. Onye a nwa ihe m fụrụ bọọlụ ya niile gidigidi ọjọọ ọgba ya mmadụ n'ọkpa na-amagharị ozugbo onye ọbụla fụrụ ya today. Agwa gị the other day no maka na I win that match. Some people no to complain again. Today ọ dị glaring to onye ọbụla na onye a nọ na this game. Ozugbo ewepụrụ ya na game ife dị iche eme. Mbụrụ coach onye a gara anọrọ m na bench o. Ana m abụrụ coach Nigeria. Ọ bụrụ na ọmụ abụ coach onye agha agbazi bọọlụ. Anna agbago. Onye ama agba bọọlụ. Mana last we won the game anyway. Okay. I win. Vitamin C. Onye amara agba bọọlụ. Iwobi. I just need a chance. Go prove onwe onye a na-agba. Oge na agba bọọlụ aka m onye amma. Ama ya mfubu no
Akalaka ya ọ bụrụ na ọ ma agba bọọlụ notago no sabi anything. O nwere midfield ị ga-afụ n'aka paasị aghara aghara nkịta bọọlụ bụ ikwu ya nke ọnwa nke nna ekwuru nyere dị onye ọbụla masịta today ozugbo a na-ewepụ ya emere eme 2 changes ya na-ekwu bụ ya pụta godu let him come out as long as onye a na-anọrọ na pitch onye ọbụla dị oke ọ maka ndị a na-akọ shit a na-aghọta yetago simple ewepụ jeje onye nwe influence isi ahụ jeje were isi ndị mmadụ kwanye n'isi ya n'ọkazi njọ onye a na-agba bọọlụ kpute biru na girigirigirigirigirigiri ọma ihe bụ na bọọlụ na-abịa ohoduo bọọlụ jeje na-ehodu bọọlụ ebe ọkpa agha pụọ n'ụzọ paasị ya bọọlụ onye nke ọ bụ ọkpụkpa nwa ka ọ na-akpa ọ bụghị bọọlụ ka ọ na-eburu puchuo gbaa ọsọ nye accurate pass bọọlụ niile ọ tara anyị na ka ọ gbaa shọt ọnwa nke nna mba anyway ọ bụrụ na ịwọchị ya bọọlụ today anyị gbalụ bọọlụ mana ọ bụrụ Nigeria gbalụ below expectation nke bụ eziokwu. Most of the boys agbalụ with bụ local league players mana ọ dịgo ka o si wee dị. Ọ bụrụ na Chigu so n'ukwu ihe niile na-aga especially that our goalkeeper anya Chukwu si ya na chi anyị wee bịa this game ya na chi anyị wee bịa na ọ bụ ife live iwe obi ife na-agwa gị bụ pure iwe obi no sabi play ball onye a bụrụ onye bọọlụ o nwere midfield abụ na ọ nọ na-enwe hope ọkwa mmadụ bụ De Bruyne ịda afụ bọọlụ ya David Silva ịda afụ ya Fabregas fa Mikel Obi fa Onowu Igbo fa ndị ịda wọchị bọọlụ na wafọ Nigeria just dị lucky taa ndị South Africa gbara bọọlụ na-enwe possession icheke ya bụ possession sef ihe afịa ọnọdụgo ka o si wee dị nna pressure dị so na match taa nna many people chọrọ iya high BP o ka nna agwago nna BP onye ọbụla arise ewepụkwa na keke bụ inyecha goolu asị anyị ka ejebekwa na VAR ejebekwa na VAR jesia VAR pụta mba ife agbakwa oge nna agba bọọlụ ife nna eme ya ndị sulu don't try it yo oge nna agba bọọlụ akụrụ ọnụgụ Modric fan iyetego a na-akpọ afa na-akpọsị afa o nwere oke esi na-anụ Silva mma mere aghọta na Silva Luka Modric Mata Fabregas Onowu Igbo De Bruyne fa Kante evokadi nem si aga iyetego a na-agata na-akpọrọ anya iwu obi Iniesta Xavi ono oge egwu bụ egwu anyị ịgbakwa nwere bọọlụ agba mgba ọkwa m bụ na m ụzọpụta ha gbakọta bọọlụ na-agba anyị 2-1 na ọkụgo 90 minutes mkpọ coach team na game a ọ sị na mbụ injury si arapụ injury team na game a ka mme ife coach asị mana mbụ injury si arapụ ya na mmụ amụ ife nne makwa onye a mee mistake ebunye bọọlụ onye nwa a na-ewepụ ya n'anya ọ bụ mụnwa wepụ anya before na-emebe mụnwa abago field ka nke ọlụ ga akụkọ mụnwa mabaga na field 91 minutes nne maka like play agafetego na center half bọọlụ aba ma ọkpa nsu onye ife nsuli ya ma players ya ma opponent yo even referee onwe onye fụrụ bọọlụ sef goalkeeper agbakwa ebe bọọlụ na a na-echezi ka afụ bọọlụ nọọsụ na net na-emegharịzi afụ ebe nna amanye ọ bụrụ 2-2 bọọlụ a end like that mbịa zọọ fa ndụ ozu Igbo ndụ ono anyway ụfọdụ mgbe ife a mee oge ife a mee ka mkpọbalụ players mụ na fa mekọcha ife mgba mana nke bụ eziokwu bụ na onye a nọrọ na game a tọnamenti onye a nọrọ ya forget talk iwu obi a nọrọ ya gịtago o wee na-ajụ m kedu oge mgba bọọlụ ị na-anụ afa m
ịda anụ onu ịgba anụ na ọmụnwa ịgbana ife na-eme some people ya fụ m n'ụzọ fama anụ ọmụnwa bụ onu agafelu onye abụ onu owu Igbo ọmụnwa onu a na-agbasi bọọlụ ike that time na mi mana udodi nwere ike uche ga adịrị ya anụ ụlọ na-achakwa n'anya oge anyị tilie ibe a na-akpọ ya bụ epele ịgba black and white mgbe a na-agba black and white enwekwu red and white mgbe a kedu nke ịgba enwere size 4 nwee size 5 nwee nke a na-akpọ felele anyị nwa bụ ndị tili otiti na anawafọ iyo ije na anị ogwu na Ọnịcha nọ anyị nwa bụ ndị gba bọọlụ mgbe bọọlụ bụ bọọlụ hapụ ebe ahụ abara ulu ka anyị bịaba ebe a mana udodi ka anyị jee n'ife anyị ji mịa wee bịa ị na-anya many of us today amarọ ife bụ Akalaka na ife nna gwa gị so many people amara ife bụ Akalaka. You know why? Because na they hint on it, ada touch on it. Patalụ na ikwu ife bụ Akalaka, some people are now wonder gịnị bụ Akalaka. So many people amụ ife bụ Akalaka. O nwere ife na-abụ ome like this, onye asị Akalaka ọsọ ụwa nke m Akalaka m ubu aka n'isi. O nwere ike ọ bụ na tragedy ma ọ ife mwute, so onye ahụ afụgo onwe ya na ife abụkwa na Akalaka ya. O nwekwa onye lament my way this evening, yotago lament ya ọ dịka ọ na-afụzi onwe ya na ya bụ failure, ọ na-afụta onwe ya na ya bụ failure. Akalaka ya ụwa ya o nwere ya bụ ife a sị agba mbọ otu n'ogwe agba abụọ otu n'ogwe ọ bụ ogwe ka a pịrị aka. Nwanne m na-ege ntị, many people jere ịchụ ego eji echu na ruo ebe ahụ ego a na-achụfa na ife nji ekwu ya bụ na o nwere biznes mmadụ na-emegidezi eme at some point onye aghọta ya na chi ya achọrọ ka ya gaa beyond this level, ọ na-ewere ya na Akalaka ya ama mgbe na aghọta ebe a ka m na-achọ ka m metụrụ gị aka na o nwego onye nụgo nwaanyị ise na nwere nke ya na ya bi na 5 wives, onwe nke ya na ya bi na ọ fụrụ onwe ya na ya bụ failure na ife aba Akalaka ya na he's destined to be like that. O nwere onye bụ na family fa girls just kposara onwe nke na-anụ di, this girl a na-afụ onwe ya nọọ ife na-eso family fa na ọka ọ dị instances niile na-enye gị etu o si wee dị. Sleep by this time mba ịda anụ na ife a 6:30 na Washington ife a 6:30 na Washington ka mma na ebe a na-arahụ ụra ha jekwara ebe a biko ụra drọ now. Ọ bụ na ife dị na-eme ata nwere ya na Akalaka gị, ọ bụ na ị na-enwe misfortunes ata amụkwana ya na Akalaka gị. Oge ngele egwu Oliver Dikokwe a mere ka mmalụ ọ sị na onye ọbụla bụ chi dị mma wee bịa ụwa kama na ọ bụ ụmụ mmadụ na-emebisi Akalaka mmadụ ibe fa. Ife ojidio na-abụ na some people rapụrụ iso Akalaka fa je soro ife ọzọ. Mgbe ọbụla ị na-esoro Akalaka which is the right track, ị ga-enwekwa idea na efe ị na-eme na passion ga-adịrọ na ya, mana ịjoin ya because na friend na-eme ya, ịjoin that line because of a friend. Mana anytime ọ bụla ị chọtara Akalaka gị, the only way ị ga-eji ma abụdat na ị na-eme ị ga-anọ at ease, ị gaghị anọ under tension. Ị nwee ike ịnọ under tension. Somebody nwere ike na-afụ ya niile waste time ma ọ bụrụ waste time. Ka nye instances, o nwere onye ga-abata na barbing saloon ya ka ọ na-akpụ isi, so ngị nwa ka ọ na-akpụ isi ya, ndị ọzọ nọkwa ọ ya akpụ isi, mana ọ ga-edozigide ngị nwa a na-akpụ isi ga na-eme ka ịpụbazịa nyarapụzie ego ọ na-edochi ya mma, ọ ga-emegide ọsị ya westie 2 hours n'isi gị, ọ dị oke, ọ ga-etegide ọ dị o meta ha anaghị etu ahụ ọ chọrọ o wee rapụ gị. Ife onye na-agba bọọlụ ọ na-agbụ ya with passion,
ka m gwa gị somebody like Ronaldinho ị na-watch ya Akalaka ya ka ọ na-eme with passion, o jighị iwe agbụ ya, egwuregwu ka o ji eme ya. It doesn't stop him from scoring. Ya bụ ilu ị na-afụgasị ụdị goolu ọ na-score, impossible goals, ihe na-atụrụ anya na ọ ga-eme, ọ na-eme ya with passion. Efu driver na-anya moto si Lagos anata na-agbago Lagos, ọnya lụpụta esikwara ya na-eche enyo mamịrị ọ paakị ya, enyo mamịrị anapụ isi anụchi uli nri ọ paakị ya, unu eje lie nri ebụrụ ụnụ ya ga na-akpa nkata, ọ ga-achọ ka ụnụ na-akpanyeli ya nkata na na-egwuli egwu na-ana. Some drivers before vesi Lagos nata ebe afọ eju, ndị nọ na moto na-egonye ife a na-eli dị oke oyifie ka ọ na-eme ya with passion. Ịbata na shop onye na-azụ afịa ma ife ọ na-eme, ọ na-egwusalụ gị egwu ka ọ dị sure na ịdị oke bifo isi na shop ya pụọ. Ọ na-eme Akalaka ya, ọ na-agbakasị arụ, and such person anọ in hardship. Ọ na onwere ọ dị contented with it. That's why ọ ga-eji wee waste your time with you. Ọ chọrọ ịma mgbe ọbụla ị na-enwe misfortunes, ana m afịa kịta asị mmadụ mbụ, ana m afịa na ife a bụrụ Akalaka ka ị bịa ebe ataba ahụfụ, kama ọ bụrụ na ife niile abụ o nwere ife a na-akpọ agasiga. Ọ bụrụ na Igbo onye Igbo, ị ga-ama ife bụ agasiga. Ọ bụrụ na ị nọrọ na mmiri, agasiga nweta gị n'ime mmiri, you must drown. The thing ga-abịa kodosie ego na arụ kodo wee baa n'ime mmiri, okodocha gị nọrụzia dị a. Ọ bụ na onwe fụ gị dị a, eventually ọ bịa kopute gị ebe ahụ. So that thing ka m chọrọ iji malụ gị atụ na ụmụ ife a na-ekochisi ụzọ. Many things na-ekochisi ụzọ mmadụ, ma nwoke ma nwaanyị. Onye ọbụla na-eku ume n'ụwa, ife onye idigbu ka egbuchasị ya ka Akalaka wee pụta ife. Egbuchasị anya epụta ife. Otu ihe esi kpọsa ngwa afịa dust amajusi ya n'elu. Ife idigbu iwelụkwa ife pịachasịa ya ọchakekwa kwada ewo ndị nwere ife a ya afọrọkwa oge a isi agbara ọ dị ebe a sị na ọ mara na ọ na-ele anya na ọ ghọtara. A na-apịacha ife apịacha, otu esi apịacha ngwa afịa, etu a ka mmadụ si apịacha life ya. Pịacha life gị, pịacha anya sịrọkwa gị ji egbu oke ite na-ege ntị. Pịacha life gị, pịacha n'ata. O nwere ife na-ekochisi wee nwoke ma nwaanyị, o nwere ihe na-ekochisi ya. Ọ bụrụ nna gị omere ya ma ọ nke o ji abụ nne gị omere, ọ bụrụ mmadụ ife asị na ọ ga-asị ịbụ mmadụ bịa n'ụwa isi somewhere wee bịa. Enwere many things ga-ekochisi gị. O nwere onye life ya just kwụrụ straight. Onye ahụ efuru ọ na-agalụ kịta na-agalị ya, at some point ọ na-adịkwa stuck or somewhere. At some point or stuck onye idikwe one or two ka o wee continue kwa iji. Ọ na nwere ndị pụtazie dị stock ha nọrụzi adị ya. Nwanne ya na-enele ya anya afro motivation na side ya, nwanne ya pasakwa relax ya na-enekwa no senior anya ka emuvuo. Senior enwe ezigbo ọ na-eme ọ stock go ọ nọrọ a na-echi ya ka o muvuo. Nke ịtọpụtakwa ọtọ aka eji si na ọ bụ na nwamba ejeghị ije, na nke bụ ama agba ọsọ. Onye a na-ekili ekili adịrọ mma ikpo ntu. Osisi pụtala ife adịghị ekpo ụgbọ. Mgbe ọbụla efu na ọ da-aga, don't take it na family unu bụ etu a ka esi debịa. Let it be at the back of your mind na something dị wrong, na-need to correct some things ka ụgbọ a wee move. O nwere ife ji ụgbọ a, o nwere ife hukuli ahịa, apịa anya akpa anya aka ka ọ ga-apụ, because ọ nọbụ motion. Ọ nọbụ motion wee pụta ife wee mee ya na nke nwazi na onwe gị bịa n'ụwa ịnọ motion. Oge ị na-agụ akwụkwọ, mgbe i bido primary school by secondary, na afọ onwe gị na ị ga-abụ failure ọ ife efu mba. Ya ka m ji pụta ihe si na-esi gị na circle of friends gị. O nwekwa ife ọ na-alụ na ndụ gị, o nwere effect. The kind of friends nọ gị around. Ọ bụrụ na fe nwe motivational spirit, ọ bụrụ na motivation adịrọ na side fa, even you alone nwere ike ma motivate nwụfa eyi emenwu ya.
you no go fit do am to motivate your friends except ma ọ bụ one friend ka ị nwee ma ọ bụ na ị nwere friends so gị alone cannot do it and ọ bụrụ na ịnwa nke isi mee ụnyara ndị a ga-adọtu ka gị na fa bụrụ same o nwere friends ị na-afụ ife ndị a na-alụ bụ makin fada egote iyi gote ama akịlị iji abịa afụ ya nkwụ iji abịa afụ ya etu a igi na ha ayiba etikwa onu ha si eme na-eme each of them na-achọ ka enwee friend si na family ji ego ọ chọrọ inweta friend ji ego ma ya nwa achọ ịbụ that friend ji ego ode ewutie na this stage ọ nọ na ya ekwesịgo ịnọ ọfụma godu ọ bụgodu na o jirozi ego nke ana at least ka ọ na-erijugodo afọ hapụ ide depend on somebody. Onye na-alịgo enu gekwa ntị, onye na-alịgo enu ada adogotakwa mmadụ. Mmekwukwu ya ọzọ, onye na-climb rada tree anything ị na-climb ada adogota mmadụ until ilu enu ịgbagote n'enu iwe nọrọ n'osisi nwere ngalaba, osisi nwere branches, iwe gbaka ọkpa ga ebe a jide aka wee wetuo aka wee na-adogota onye ndogota. If you don't do it like that, ị ga-crash. Ị ga-crash. 2024 ife a bụ n'oge na-enekwa those friends ga o nwekwa ndị ị ga-ewepụ highest ọkụ asịrị 3 months na n'ofi n'ife na side ya dịgo mmanụ ya ka o ji ka ọfa ka ọfa gbanaga run for your life. They are no good. They are never do well. They are there to bring you down. Those your friends man. Ọ bụkwara ara na enwe motivation na side fa ọgazi ya welogo kụọ asịrị ebe ọ ya ejekwa welogo na-akụ asịrị bụ na sakụlụ ndị na-ada eme ọfụma ibie. Afa my father bụ onye zọba isie, afia bụ onye zọba isie ọgba ajọ mmadụ. Ezoba isi gị na-ebula ajọ mmadụ, ọ ga-abụla ajọ mmadụ ma ngị kote isi gị. Akara aka gị ka ị na-achụ ka ị mee akara aka gị ịjụ ka imeta ndị a mma. Akara aka gị will never shine. Ị ga-anọkwa ka fanwa, you go be like them. Ada weta ezigbo plan, ada achọpụta new business a ga-eme, new venture. Enwere ụdị fa na side fa, enwekwara new friend a na-ekote a ga-enele anya wee nwekwara aka osi dị aka ya na-ama akịta something na side ubulu oyibe. Nenekwa ndị a gị na fa na anyị ka ị malụ na some of them bụ anything good ga-apụta na side gị ka fa ji wee nọlụ because of the goodness, because of the profit that the friendship will bestow upon them are the reasons why they are flocking around you. Fa bịa ebulu mmadụ bịa dọba na nke gị ka a na-akọ, ọ na-ebutere gị informations. Onye ngwa ahịa batara, onye na-eme ọfụma, ma onye mere nke a ma onye mere nke a, onye agụrụ moto nke a, ọ na-agbapụ ụnụ ya na nkwele, o melụ nke a, ọ ga kemgbe ya agbape nke gị. Nwobere oge bụrụ information minister ma ị mara nwanne m efere information minister ga ọbara olugulu. Onye a ama ego one dọla akwụ n'afịa taa. O nwe ofu aboki na-echenji ego ọma ma onye Igbo na-emebiri chenji ọma. Onwebeghị ka o si mee such business. Ọma ego one painting ntukwu n'afịa. Ọma ego one a na-ele anything building materials. Ọ da agba mbọ ka ọ mara price ya. Ịghọta na side ahụ abụrụ dị ife ọ na-eche. Ife ọ na-achọ n'ebe bụ onye a ga-eji kụọ asịrị. Ife ọ ya na-ebunye gị bụ nwa toputele n'ogbe malụ mma. Ọkọlụ ka esi ji oko jee buo nwaanyị, kọlụ ka esi ji owere buo nwaanyị. Nna na dagaghị na ọ na-achọ ebo onweghị ezigbo akụkọ na-apụta n'ọnụ fa. That is not where you are supposed to be in 2024. Onye na-ada aka akụkọ business na gịnị ekwesịghị ịnọ na mbido arọ a. Ịgbara this year dị iche, ibe akwa alipie taa ka nka mali na taa alipie wee na-asị ọ dị ka mama wee na-ekwu ya since maka na afọ 2024 as a special year. Ị ga-agbanalụ some friends.
ndị na-ada eche echiche ọfụma. Even you as a girl, ọ bụrụ every girl na around you ka gị na ya ga-anọ. Some girls bụ na since ihe anọ from bọsọ banyere university squatting ka ọ nọ, ọ gụchakwa na squatting, ihe ọ bụla ọ na-achọ ọ bụ squatting. Ọ na-agba mbọ nna ya ka ya were egodo ofu ụlọ nke ya bisapụla ahụ with big girl ya niile a ọ dachi ya. Gịnị ka o ji nke ọ na-akpata eme? Ebe ọ na-afụ onwe ya bụ ebe ị na-afụ onwe gị. Such a person, onye na-ada sing yesterday na ọ bụ na o nweba project ewere this year maka na ofu ihe ya bụrụ ife na-adọchiga gị azụ, mebi ya na imegide ya one day ọ imecha anya. Such a girl abụ onye n'idiri ka ọ nọrọ n'akụkụ akụkụ ọ na-akọ bụ iPhone 15, iPhone 14 Pro Max, ebe na-eme họteelụ joint na-eme Samo Germany maọbụ Philippines. Ọ ife abụrụ ebe ife ọ na-akọ, mana ọ bụrụ na tangible thing, a young girl gbachiri ike ka ya kwesịrị ịda-eme ya. Ị-anya ka ịfụ mmadụ ọ na-azụ na university as a big girl, o nwero. Kedu ife ị na-eme na-enye gị ego na o nwero? O nwekwa Bond Street ma o nwee biznes o nwere ego. Bond Street a gotere ya gịnị ka ama ebe a na-akpọ ya human hair na ndị otu o gotere ya one ma one o nwere ike ịgbanye n'ọkụ na-eri online. O gotenwuru ya ka o nwee ihe ọ na-eme na ahọzụrụ ya. You no go do am yet today mmadụ a ka ịchọ ka ọ bụrụ ọyị because na ọ na-eyi ụmụ akwa. Ị na-enye anya as a big girl, o nwee ofu mkpụrụ ya mere ya big girl, ọ bụrụ ọnwa ebi gịnị ayịba ị ga-eme ka ya ibie flashy life. At the end of the day nwee anything inwe to show for. Nwoke ọbụla na-abịa your way kịta ọ bụrụ biilu ka ị ga-eji na-amalụ ya arụ, ife ị kwesịrị provide on your own ịyọọ ya o nwee anything ị nwere iri represent nwoke ya enesi anya sị na onye a dịkwa it's okay na nwa dịkwa ka responsible girl. Maka na ịda agba m na 30 years old, 32 years old, 28 years old na you stand by on your own as a girl, nwee ihe ị na-eme. Enwekwa ndị mehu kọpụ ihe na-eme mee ya nweta nwa obere ego gbapụta di a jee baala onwe ha ụlọ. Ka ego obere sign gị anọghị aka ihe eme for the rest of your life. I wonder ebe ibu ya eje. Nwekwa ebe obu ga-eje nwebere oge mmiri ahụghị anyị na-ene anya, mmiri ahụghị agụsịsị ya maka ọ na-agụsị agụsị eju nwụọ. Nwaanyị jekwa iti ọkwa once ka ọ na-eti, ọ dịkwa iche na nwoke. Such a person ma ebu nwoke you need to dey that person maka onye a ga-abụ body nyere gị. Yes, ọ ga-abụ a body nyere gị, liability ọ ihe ọ bụ. O nwere onye ọ bụ akara aka ịgbasa ọkpa, ọ bụrụ na akara aka ya. Ọ bụrụ na biznes ka ị na-eme ọ na-agalụ, ị na-eme biznes ọ na-agalụ, o nwere ebe dị alụgụ na-eyi abụ a businessman. Mgbe ị na-abịa uwe nwe ihe akpọrọ biznes ya na-ekwu ụba awele n'ụzọ gị dị ọcha. Ọ dị ọcha ife ọ bụla itiri aka ọ na-aga. Ihe ji wesị gị mee akara aka gị bụ nọọ nke ị nwere passion for, nke ị nwere passion for. O nwere one guy ma na main market then o nwekwa shop ọsọ afịa ka ọ na-agba, mana ifu makes this guy oge a 230 flat boot efugodi ya krokro ọsọ afịa ka ọ na-agba. O nwere onye na-agba ọsọ afịa na-afụ azụ ya anya. Guys na-abịa afịa sef bịagodi ịchọrọ ịfụ ya, ọ ga-atend gị ihe ọbụla ịchọ wetalụ gị ya tend ego ọfụma. Even language ọ ga na-adrọp godo steeti si ya na ọ na-apụta ya like igi ọsọkwa ya bụ na ịma na-eri ya 20,000 ebe ya nwalesi ya 25 igori ya. Passion ya etu o si attend to you like anya ozi ya na-aga. Ọ bụrụ na ị nọ n'Ọnịcha 90s even 2000s
ọ bụrụ na ị na-agba mmụọ debe be anyị Iweka road, ị ga-ama one guy giant ka ọ bụ, ọ dị oji, ọ na-anọkarị na junction a na-apasị trafik. Ọ bụrụ na ịbụ nwa otu na within this area, ị ga-ama onye nna ekwu. Kwenu ebe m na-agwa gị, isi ama obi mapụta mee ka ị na-achọ nya baizia na kiba na-akpụ ya Modebe Avenue. Iyotago ọ bụ na isi Ben Road mapụta n'isi ebe ịgbapụtakwara n'ebe a, ị ga-afụ the guy giant ka ọ bụ, the guy gbara agba. This guy bịa na control traffic. Ọsị ya bụ n'ụzọ kpochiri akpochi, ọ bịakwara n'ebe a ụzọ esupe, guys a na-adrọpụli ya ego, ọ na-ayọkwa gị ego, mana ihe ọ na-alụ the guys mma, o ji obi ọchị ya, ọ pụta na trafik ebe a kpochiri akpochi, ọsị gị bịa iru ịbịa, ọsị kwụsị ana ị na-enegodu mọzụ ya etu ọ dịgodu, ị ga-erespekt aka obi ya gwa ya na enye arọba iche ozugbo agha ọnụ. Ọsị gị na-atụ azụ small, na-atụ azụ na-alị azụ, gị nwa gaa ebe a, gị nwa gaa ebe a, nna under 5 minutes efu ụzọ ama mkpochi onye ọbụla nọ 6 ụzọ agaba ozugbo. This guy every day, the guy na-ebuba ego, ọ na-ebuba ọkpọsa afịa, mana ego eji ya anata karịrị ego nke nwa leta ya n'afịa. Iyotego ọ na-eme ife na-asị ya ụsọ n'obi, ọ na-eme ife na-asị ya ụsọ, passion ya ka ọ na-eme, passion ya adịdị ya, ọ na-eme ya, ọ na-agalị ya awele. Iyotego so ka ọ bụla ị na-eme na-abụrụ Akalaka, were n'oge chọọ Akalaka gị. O nwere ike mabaje ka ijee na nke a jee mee maka na ọyị gị nwoke na-eme, gịnị ya bụrụkwa ofu nchi, gịnị unu eburokwa ofu Akalaka, unu eburu ofu Akalaka. Mee Akalaka gị, mee Akalaka gị, nke ị bụ nke ị. Ọkwa mmadụ na-ele toothpick, ịmazị na mmadụ na-atụ kọntena toothpick, mmadụ na-ele popcorn, ị na ya ọ dịghị ka ọ na-ego adịrị ya. Nwoke ibe m mepelụ restọrantị na-eme fast food, indomie, paakị ya moto n'ilo, ya mapụ ka ije lee butiki stilu ịfụrụ ụzọ ime butiki maka na onye ame ị chọrọ ime ebe ife ọyị gị nwoke mee. Gịnị obu ofu Akalaka ka unu bụ, ọ na-eme n'ife ọzọ, gị nwa na-eme ife ọzọ. At the end of the day, matter, are you happy? Are you fulfilled? Mee ife bụ Akalaka ya, mee nya. Ọ bụrụ na ịbụ onye mma, o doghị anya na ịbụ onye mma, ị ga-emerịrị ihe ndị mma, na ọ ya ga-enye gị ego. Ife matalụ kpata na biznes ya ada aga, ife meta na ife ị na-eme ada aga bụ na igbuchasịbe ife a kochisiri ụzọ gị. Emetụtara m ife aka yesterday before m pụọ na ya. O nwere mgbe m siri fine girl, ọkwa ịmalụ mma, kedu ife mee na ịnụ bed, kedu ife ji ọ bụ ụmụ nwoke ka ị na-ada afụ, ị na-afụ ụmụ nwoke kama nọ na nke ị na-ada afụ bụ nke dị chọrọ ịdị serious. Okonye kịta okopụ, okonye okopụ, okonye okopụ. Ọ dịzie ka asịrị na-echenji ụmụ nwoke ka na-echenji gịnị, ma ọ bụrụ chenji na ọ bụrụ your fault, ị ma ihe ị ga-eme. Nke bịa kịta oburu lọvụ bịa na-alụghị lọvụ, na-alụghị lọvụ, ị na-anya ka ọ dị serious, ọ chọghị ịdị serious, isie ka ị were ọnụ gị ụgwụ ya agwa, ịchọghị ịma ya njakịrị na mpago na-ajụkwa gị ka ezi na ịghọta akwa ahụ ka ị ya agwa mpago ka ị mara ife onye ekwu kene ka anyị ya ajụ efe a kịta na ọ narie ọka ofu stori ị ya afụzi ya ime ọnụkwa anya for 2 weeks. At some point ọ dịghị ka ọ bụ Akalaka gị, ọ gịnị na-emezi? Ịgbakọ under 1 year na-eyi ya na mmadụ 5. Ị na-ajụ onwe gị, ọ gị nwa na-adịrọ mma ka ọ gịnị na-eme? Omume gị jọrọ njọ ka ndị mmadụ na-eji esi n'azụ agbachuru ka ebe o nwere onye na-eje agbachuru. Ọ dọst kuchisiri gị ụzọ, ilu ịpịachanata ka responsible people wee fụ gị. Pịacha anya, ndị agbara ọsọ nwekwara ike, some of them ihe a bịara originally bụ ọnụnụ, ha bụkwa ebe ịgbasaghị ọkpa. O nwere ndị bịara ọnụnụ mana fa abịazi nso, na-enyeghị anya ichuo, mana ihe ị na-afụ na miro abụghị ya nwa na-afụ.
maka na mmiri a bụkwa ihe ọ gosiri nya ka o gosiri taa. Ka m na-agwa gị na nwoke ya ekunie na-abịa na ọ chọrọ ịnụ gị, gịnị anọrị na-akparị nkata efu na na onye a nwere intention to marry you, if not for anything, otu o si azọkọsị, otu o si ablọk ụmụ nwoke ndị ọzọ, otu o si abụ ọzọgharịghị around na ihe ifu na onye anụnwa adịghị na ikiri ya, because ụmụ nwaanyị niile nwere ife a chọrọ, ka onye a chọrọ abụrụ ife onye a chọrọ. O nwere nwaanyị na-alaiki nwoke ịnọ in control, o nwere nwaanyị na-alaiki ka nwoke nọrọ in control, ọ na-afụ ya so odogwu. Nwoke fufe dị aṅa ọpịasuo ya, gị na gwaghị na since na onweba nwoke egwu, na onweba nwoke baara ya mba, na ife ọ chọrọ nwoke ya na-abarị ya mba, ka ya mara na ya bụ nwaanyị. Ifu na this guy bụ ihe ahụ ị chọrọ na nwoke ka ọ nwee, iwe na-egezinu ntị ka ọ sizie ego nna m nne biko achọrọ m efu ndị be unu iru egwa ma ọ ma ego maka ọmakọ esi etu unu mpa gị na nchọrọ iyi egegide ntị ka o kwuo ya, ọ nọkata sef ọ gbafuo. Ọ dọst kwuchisiri gị iru ma isi ma imi ma ọnụ ma anya, jee sabọnata. Asịkwa gị jee na nke aka na-asụ ụchụ, ijee na onye bụọ gị ike na mmiri wee ahụ kpute ebin ikpuru ebin bịa na ọgba agha ọtọ na mmiri. Ọgbakọ ebe nsị gị jebe ka m na ihe nchọ ka ị mara obodo ati na something melụgo na anya ọbụla na-ene gị ada afụ mma gị ahụ olu ha na mgbe anya dị serious, onye a na-akpọ ya ineli anya eneli, ka o nemine anya ma ihe ọfụkwa ọ bụkwa ka ọ dị. Oluzie mgbe ahụ ọ ga-enelu anya, ọ na-enezighị anya echuo ebuzi ya ọfụrụ, ọ na-ene egwu atụbakwuo ya, ị na-atụ egwu. A na-ekpu mmadụ iru mmọnwụ, ịma na na-ekpu mmadụ iru mmọnwụ, ọ bụgodu nke mmadụ mere, o nwere nke sokwe mmadụ, bikos ife ọma nọlụ ife ọjọọ na-ala ọkụkwa around. O nwere nwaanyị na-eburo fibroid, nwaanyị ọbụla bụ fibroid, n'ịdị ime ọ bụrụ na afọ ime sọpresi anya, ọ ya bụ na afụrụ ya nke a sọpresi afọ ime, ọ tagbuo nke a ya nwee kwechiri. Etu a ka ọ dị, ka ọ bụ wee bụ nwanne m, ọ dị yes, ọ na-ekochisi kochie evil self ka ọ bụ ebe onye nkwu. Thank you for saying that. O nwere mgbe bụ na ịnọkọta ife na mmadụ ịnọkọta ife nwa anaghị ekoghị n'ahụ, ikochasịchakwa ya okokwa gị again, ị na-efe ilu na o nwere ihe na-ekoghị, ije saa iru ịsasịkwa iru okokwa mgbe ụfọdụ oke oghi n'isi. Ọ bụrụ ebe onye na-akpụ isi kodo, ị ga-efichapụchakwa ya, ịdị uncomfortable, ị na-afụ na o nwere kiba si ekoghị. Mgbe ahụ ọ bụrụ na ebu somebody mụ anya na ịda alara ụla, o nwere ike ije gbagharịta ụdị ha, ọ na-enye aka. Akwa ebu ka m si gbawa ya n'azụ ka a na-agbawa ya, maka ọ na-eje ọgụ ifele. Ngotago asụ nwoke mapụrụ amapụ je nọ n'ụzọ ije, ife ijekwa bụ ka ọ baa alụgo. Ngotago ife ije bụ ka ọ baa alụgo, ị ga-eme nke ị ga-eme asị mmadụ, ịzọ onwe gị. Ngotago ịzọ onwe gị, inekwa anya na street fụ na onye ọbụla na-azọ onwe ya, nwekwa enwe time go. Gị bụ nwoke ka m na-agwa, oge na-aga aga, ihe ọbụla under the sun there is time for everything. When that time for a particular thing bịa ma ị mere ya, that time may never come again. Time ọzọ na-abịa bụ for another thing. Eluzie mgbe ahụ i recollect ya na
na time a gaa na a na-emeri video n'ife ịchọ ka ipu chuzie ebe nche niile na nke a ochokuo ya bụ na ọ na-ebuzi gị aka ị ga-amazi n'ụdị strength ị nwere iji wee bukọrọ all abandoned projects chịkọta ya to the present kịta wee face ha ncha niile ya ka m ji wee sị gị for this year na gị were ofu ihe were ofu now ọ bụrụ na ị nata Naijiria kịta ka ị ga-eji ibuku tiketi ibukuo ya kịta ọgbaalụ chip tiketi ga-eji n'ụlọ na Nọvemba ma Disemba jee bukuo ya now iwere nwaanyị na-akwụcha ya ụgwọ before June ịkwụcha na the money ka ọ ya bụ eruo Disemba a iruo iburu akpa gị ebe anyị flight ị na-ana ema na ụdọ ihe planụ disi ya na-emere ya ngozi na-adịrị nwoke ahụ nke nwetara ife obi a na-achọ inweta ife obi gị na-achọ bụ that project ahụ na-echughị ụla finally na-enweta gị ya yes n'ọdịnala ọ dị oke battle na-aga battle dị on which na ọ bụrụ na a na-eche m ndị na ka bịa mee m attack n'otu a mmụọ ya nọ n'ebe a they no go fit attack me na ị ga na ata alert ịghọtago o nwere reason nji nọ n'ebe a n'abalị a to always remind you yes even me ọ bụrụ na o nwere onye nọ na remind me etu a since some time ọ ka ala dịsịrị m na ama many miles nke ala cover how many miles to Guinea semise many how many miles ịma mgbe refugees gụrụ egwu a ama m how many miles nke ala cover so otu a nọ na remind gị ya I believe na project ị na-enegala anya dị iche na nke mmụnwa maka anyị dị iche iche iru anyị dị iche iche echiche obi anyị dị iche iche mana ife dị mkpa bụ na anyị dị fully motivated to pursue our dream, to pursue our goals, or even set a target for ourselves. What the good is set a target, then you work towards that. In our losing towards that, then you can now be praying to back it up. Yes. Man, you can on the move, name something. Ma ọ bụrụ na nke ka ije nọ kpebe ekpere odoga ya na something dị wrong ị na-ekpe ekpere ifu na something dị wrong ị na-ekpe ekpere mba ekpere nwere ike o nwere ebe ekpere jedebe nwee nke ngị nwa ya emenwu asị mmadụ oge a sị gị na ọ bụrụ na azegia o nwere steji ị ga-elue ma ọ bụrụ na nwoke abịara ya wee ibinie gaa chọọ nwoke on your own. Nwaanyị na-eje chọọ nwoke o nwere steji nwaanyị ga-elue ebia ya nwa jụọ ọgụ ka efe ịchọ oyi ka ị chọrọ ịnụ anụ kedu nke ị chọrọ iwe gbagharịba iwe o ji ajụ ya bụ ka o doga ya na enwere taịm ọya na ọ bụ na ọyị ka ọ bịa na ọ gaa na steji ya ọya na ọya since ọ dị 18 years yigide ya ruo 25 years o nwere ife ọyị pụta ọbaịkwa na 26 yigidekwa ya ruo 30 years o nwere ife ọyị pụta mana bịa ka ị amapụtakwa kịta bịakwa ịkọli akụkọ ọyị oge ibido preaching na ọyị ya nwa obere ka ị wee mee nke a na nke ọzọ at what age ịdị arọ ne nekere nwoke dị 38 years ka na-achọ onye ọ ga-ayị ọyị wee nụọ since dị 20 years ndị gị na fayi si ya na ebe ihe agụtanye ụmụ nwaanyị ịla ala ọnụ ibe niile ịla na secondary school ọnụ nwa ndị efuru n'aka n'ọnụ ife niile ịla na university gị ahụ ego o nwere ndị efu onwa nke lulu ị ka na-asịkwa nwanne nwaanyị chọtara gị si na elu gị anya nwaanyị efu nke ọyị gị nwoke anya gị adịdị ya ndị niile yiri mbụ gịnị mee o nwere nke dị mma ọ ya ka eji mana fancha dị mma n'ọhụ gị bụ onye nwee fọt ịdị fọt go ọhụ gị nwa na adịrọ mma
gị nwa adịrọ mma ịgụ ọnụ ya afụ na-elazigo ụmụ nwaanyị 20 gụọ ya ọnụ onwe ndị na-ebe alagoro ala kasara ka ha bụzi ala yaga ya agụta n'ihe ọnụ ịgbakọ ibe niile ịgbasa n'ọkpa rikpuru di a nyụọ pụta ha ncha na o nwere nke dịgo mma ndebe n'ụlọ mana ị na-agba wọl cheating on you ya ga kedu ndị ọ na-akpọ na fon ya mepee fon ka ịfụ ya ọ kwesịrị ịchọta gị na ọ bịara iru adio na ọ na-ekpo ịkpọrọ ya na ọ da-aza kọl ndị niile rụọ ya debezi ya n'ụlọ ka ị nwee oji ọtọriti ka efuzie eji akpụ ya na fon ka ọ rapụ ịza ọ gị nwere fọt ọ ka mma na-eji ewere ya debe ya ebe a ka ọ na-ezuzu ezu ya na-ezuzu ya n'iru gị ebe ị mara na ọ projekti iwere ị na-arụ ya ntị ịlụta ya mmadụ na-eji egoro moto were aka ya kọpụrụ ya dozisi ya chenji ibe dị anya ize ka ona ọ bụ onye ọbụla ga-eje na ka stand goro o nwere nke a na-ego na goslo o nwere moto nke bụ nwe mgbe m lee Highlander m sef n'iru Shoprite ka onye a nọ gosi m kpokọrọ ihe m ahapụrụ nye everything sef ma jack mo ife niile dị na moto arapụ nyanya osukuru akpa m na-apụ apụ onye m ego m gbakwa ebe m ji edozi amamihe m ji dozi ebe a ka m si ndị achọrọ m onye ego moto before you know it one man ekwechirigo na ya ego ntị ewu oso nsị akwụkwọ na mma nkwụ na nna-ele onye anyagide tụgide mpachi si ka anyị jee na licensing department ka echeki ya moto ọrịa ya jee di ya nene moto kwụ n'ọkụ ka anyị nyerazie pụọ na licensing department ọsị mụ drọpụ ebe anyị na-apụta ọsị mụ nweta akaụntụ ka nwoke emere transfer ala agba nturiki moto chie ya n'itu ebe a mmepe compartment were ma kewa na-akpụ ya driver license wee nwekwa m dọkụmentị m debere na moto a nchiri hapụrụ ya ndị ọzọ waịn m sef tọrọ na moto a waịn ntị ịṅụ aṅụ so a na-elewa gị n'iwu ya ọ igorozie ije kpa anya aka you can find your girl anywhere ọ ịkpa iweta ya nso iwe malụ ma buchins ya ọ dịzikwa mma ọ bụrụ na kabretọ ya nwee ka o si mee ebe a ị mara ebe ị na-alụ ọrụ ịkpasịkwa anya aka kpa anya aka ọ nata kama na ya na-ekwu okwu ya bụra na na-eribo ogodi blọk ọbụla blọk ya bụ na otati ịwa na nsogbu ihe site n'ọkwa mmadụ na-ama na-eji ya ahụ mmadụ na-ama na-eji ya ọ kama egoro half and top amara ihe a na-ekwu ya lụbụ ọlụ ya na-agwa ha werenụ nwayọọ ha ajụ nke egorozie ịfụrụ ọ na-akwụ anwụrụ ịwara ọ na-akwụ anwụrụ ire agba na ya abụzikwa standard ire ka ọ bụrụ 20 asịgo na nke a bụzi 30 iburu ụwa gị kpagara gị vibut ị ga-adị kpagara ya onye ụwa gị kpagara gị problem ị ga-adị kpagara ya onye nke o butelu gị buru sometimes ndị ahụ eribo ogolo eribo sef ọfa nwanarị aka edozi ọnọdụ iyotago n'ebe ị ga na-ene anya n'obi ọ bụrụ n'ala nebe anya n'obi hapụ ala na anya n'obi n'ọrụ ama mma iyotago so okwu m n'abalị a ọ ga-alụ nwoke ga-alụ nwaanyị pịacha ngwa afịa gị wee banye this year take the year serious ka the year take gị serious drop some certain things ga cause distraction on your way anything ọbụla na-adịa weta profit your way if I have the moment to drop it be it your best friend be it your manest ọga manest a chere na ọ na-ama anụ ọna for 5 years o nwee ife manụ talia manụ m gị na-etinye n'isi manụ gị ife na ọ bụ ntinye o nwee ife ọ na-contribute you need drop manụ m gee ntị ịbụ na o nwere onye nke ife ilu na onye abụ na ị na-eri nri taa
mana o ji akpọ alụ. Ị na-achọzi ịta ọnụ nwa bọyị ya at your age. Ị ka na-edepend on a fellow man. Ịmụ ọrụ ka ị ga-amụ ọrụ, ịmụtazi pụọ bido. Depends na on that man. Pụọ ka ije mee akalaka gị. Ịnọ na chie, onwe aka esi ya ama capacity chi gị, onwe aka esi ya ama ka chi gị si chọọ ka ọ nọnyelụ gị, because ị nọ under the shadow of onye ọzọ. Oge m gụrụ Bible na the book of Isaiah, ama 43 dị ya Isaiah chapter 6 or 5 or thereabout. O wee na-agwa m na-asị na the year King Hosea nwụrụ ka Isaiah for God. That chapter and verse, I'm going to take it serious well. In the year King Hosea died, Isaiah saw the Lord seated upon the throne. In how many years Isaiah will go prophet of God? When Isaiah after the glory of God. Because now the king in here, King Hosea. Hosea bụ king, ịmụ ife king na-alụ na king bụ onye ọbụla onye je dari igwe ị ga-adị ndụ ebighị ebi. Onye ọbụla depend on the king. Onye ọbụla na-akpọ banquet, onye ọbụla na-abịa, oh hail the king. The king, may you live forever. May your reign, your majesty, this, that. A na-akpọrọ isi na anụ, ọ na-ewepụta na na-eri na aṅụ. The whole prophet of the Most High afụnwụrụ the glory until that very year the king nwụrụ. Isaiah bụ the prophet wee kafu the glory of God. Etu a ka ọ dị. Then that king, that your man, ọ bụ ihe niile to you. Ọ nọ na ndụ since you ehe bụ servant. You have not seen the glory of Chi. Isaiah chapter 6, thank you. So the best thing you need imekwa na 2020 ebe ọ bụla the king achọghị nwụọ, gbuo the king in your life. Nya nwụọ na ndụ, pụọ na life ya kwata ka ọ kwụsị ide eme exist na ndụ ka ị wee nwee ike fu the glory of God. Yes. Ka chi wee nwee ike wee pụtawaga. Ị ga-anọ na chi onye ọzọ n'ebe na chi ga-egbu oge. Inyeba chi gị the chance ka ọ at ya. Ị na-eje na-adala onye ọzọ. Ọ ya ka m ji were asị ndị a na-eme God of onye dị ona nya zọbịa. God of Lazarus Muoka. Nne m na-eti ya mgbe ahụ efu ka m si eritue. Which God of Lazarus nọ n'ụlọ nka ka God Lazarus nwa ya bata si a na ihe anwakwa ya nwa. Akpụgidere nwaanyị a ka mkpụpụta ya na chuzi. Ọgwụ nwoke a jisiri ike. Inyete gị nsị a God nke gị ọ n'ebe. Kedu ife mee your own God? Ebe ị na-akpọ echi ga-agbakọta gị azụ otu a ka o esi nọrọ na-ene. Ifele ga na-eme ebe ọ nọ. Mana ọ bụrụ na ị stand ya na nke gị, kpọọ chi nke gị na ọ ga-aza. Kpọọ ya mgbe ọ nọghị nso, kpọbịa na ọ nọghị nso na ọ ga-aza gị. Ọ chi gị, just like your shadow. Hapụ kene onye anyị na-edepend on ka ị wee malụ your prowess, ị malụ your capacity, ị malụ ife imenwu. Stop depending on your fellow man. Agwa m ndị na-eje ụka, ije ikpenụ ka ị ga-ekpe izu ike ka nke ahụ ikpere ka ị mara ma ọ nọkwa ọlụ. Ọ bụ pre ife ọbụla prayer ikpe na ka ị ga-ekpe. Ngwa zuzu ike nwa obere oge, zuke n'ike, nyekwa onwe gị 2 months ka ị mara ma ihe ikpere ọrụrụ ọrụ. Ọ bụ everyday ị na-ekpe ekpere. Ọ bụrụ na ọmụnwa ka ị na-aya ayị ya, nke bụ eziokwu bụ na ị mana ma ya atụpụsịrị gị ọnụ. Ihe ọmụta enye gị, ịpụta echi ihe ọma enye gị, nwanne echi ihe ọma mma jụgụ aka gị echiri ya na krota. Echiri ya na krota, adụmafụzi ya niile take advantage maka ị na-eyiri ọm nye gị, yọkwa ma ọzọ nye gị, idebezi ya na ọrait gị mgbe ọ bụla efọrọ m eyi ọm. Etu a ka ị ya consider God ahụ ị na-eme ife a. Ikpe ka ị ga-ekpe izu ike. Ka ọ bụ na-eme na ịkpọ Holy Ghost, ịkpọ gị ịkpọ Jesus, etu everyday.
ndị ọchịchị ọ na-akpụ ya ha nwagbu ha ka mara ihe ha kpee ha ezu ike ha na-eme ya na-eme atụtụrụ spana tii n'ọrụ ọ na-alụ nke ọ ga-alụ keghe bụ ihe ọbụla ị ya eme kpọọ ya ihe fọdụbere ebe ijekwa eje ịlọ ọtụ ịkpọọ ya ntọ nke ahụ ka ị na-akpụ ya dịka akpụ ya ka ọ bịa nre agha amụghị awụrụ aka ya tiri gị ya ọ nụtara ahụ nwaanyị ọgbabara gị ute maka na ihe ọbụla gọdụ ngwa o ruo n'afụfụ ịkpọọ ya o ruo n'iri ọchụ ichefuo ya o sokwara ihe mere Holy Spirit anaghị atụpụrụ gị ọnụ mgbe ịgba Holy Spirit ahụ bụkwa onye ọchụ ọ na-ekwo onwe onye ọ hapụrụ ụmụ nwaanyị anya ya dị ebe ahụ so mgbe ọ na iji iri ọchụ kpọkwa ya abụ oruo na ọrụrụ kpọọ ya oruo na oriri so ga-eje test ya the goodness ebe a na-edi savage. So ọbụla ya nwanne m, stop depending on your fellow man this 2024. nke niile ka ọ nwụọ na ndụ, let that person die in your life ka ị nwee ike wee break it through, ka ịfụ the glory, that glory na afro sins, ka ị nwee ike wee fịa. Ma ị nwere ife imenwu as a human being bịala ụwa, ị nwere akara aka dị mma n'ọsụsọ na 1 or 2 blọk ya, ịpịachasị anya pịacha anya afụbakwa gị pịachanatị ya afụkwa gị makwa onye nna ebe ka ị nọzusis anọkwa m ya imi na ife a na-apụta ị na-agwa ya na ị na-apụtakwa ị nidizi ka gị na akọba akụkọ ibe mmata abụ na ịpụtago afụgo ijezi ịkọba akụkọ kwa ị na-amapụta every evening, nke a bụ iji igbuo ọrụ anọ n'enu ya, ọrụ anọghị n'isi bụ na-afụgo gị mgbe eji teta ụlọ abụ ụtụtụ ya kwa ha afụgo gị fine, onye nwezi ihe ọchị ime ya mee so ọbụla ya ụzọ ife nọ na ndrọpụlụ jee dọlụ 1 project kịta ya na-agbago mmiri for the year ka ọ ga-aba na-eweta aka na Disemba ịtụgharị isi wow, ifu ebe ego gụbara, ifu ebe effort gụbara, ifu ebe ọnwụ isiri this decision you make, ifu ebe ọ bara, you be the happiest person. If na the year agaro in vain. 2023 to many people ọ gara in vain because ọ mere favam ọ dịka the year ọgbara ọsọ, ọ da agba ọsọ all time chi ji efo ka o ji efo, mgbe o ji eji ka o ji eji, the same thing. ọ na-ele ahụrụ ụlọ rụzie mgbe chi meziri ebe a ịmana eburuzie workaholic, ị chọọ ka ị achieve onye overnight, ọ dịrọ possible. There is time for everything. Each time that comes, let us use it wisely. Can we achieve if I could say achieve with that time? Our age on our account only tick fast. Already 17 years 3 years ago, or is it 20 years now? Already 25 years 3 years ago, the 28 now. Already 43 years ago, the 43. Only the 53 years ago, the 53. If only an apple, you are living, you are going. Check if any now. Cost of commodity, all is high. Cost of living, the high. So I can say some people who buy mental abroad. Biakwa zoje now. Time is coming. Ogi man face with this challenge. Okwa ezobe kenye, onwekwa ife izoba kita azota side ya kita na ebanye gokwa. You hold on to that. Mo if you are something to fall back on. Eventually, or if it happens that na ebataziri, unwe bi gbadolo okwu. No be why money the fault because you were a good business. You know why you the 42 because you were a good business. If you na chebuka if you change or if you change when Nigeria is getting worse. In a $1 again, match about 700 again, or they were possible. Oh no, if 154 after 3 months, you get used to it.
I wonder ihe ị nwere ike ime oge ọ set ya. Ị ga-amụrụ nwa ahụ ọ ya agụ akwụkwọ you go school mgbe ahụ ifu ihe a na-akwụ n'ụgwọ akwụkwọ na ndị dị si 2 years ya ma ndị dị below 2 years a na-akwụchara 100,000 na school. Onye na-elube ọ ihe na-akwụrụ nke m 100,000. Enwere ndị na-akwụ nke 120, ndị 130, 150. Ọ ga-abụ na-eche tọkwuo ya 150, 500 otipịago. Onye ga-agbakọ biznes ị ga na-eme mgbe ahụ i wee na-enweta that kind of money. Ma pampas dị n'ime ihe ego milk ị ga-ene ngwọnụ ihe ma amara m ụzọ ọgọnụ ọ ka ị na-aghọta ife chee gị n'iru a na-agwa gị ọ na-adịghị ka ọ bụ egwuregwu. Eje nụọ nwaanyị ihe kpọkwa m amara m ụzọ ọgọ ndị ọgọ ga na-abịa nwunye ga dị ime na-eme antinatal ma skan dị n'ime ya ma ngwongwo na ngwongwo ichenjiri ya akwa ihe na-egori ya mataniti afọ ya na-ebu ị na-echenjiri ya akwa ị na-echenjiri ya wodrobu gị nwazi na onwe gị your movement adịba limited. Mbọsị ihe eteta ụra na otu ọ bụrụ gị na ya ga-anọ ahụ adịghị ya ị ga-akpụ ya jee ụlọ ọgwụ. Etu a ka esi na-eme ya until amụọ nwa ịzụba akwa nwa ịzụsi akwa nwa ị na-egonu pampas adịghị use ya 2 times. Onye ọha anya ya nsị nke a bụrụ gị waste igokwa ọzọ. Etu a ka esi na-eme ya ị na-egonu ngwongwo na ngwongwo nwata ahụ adịghị ya ijenu kwari a na-akwari ya basket ya ọgwụ Vitolin paracetamol panadol ọgwụ ọbara niile mgbe nke ya eme ya ka ọ na-eku ume ife a niile ị na-azụ ya 1 by 1 ị na-azụ ma nke eji eficha ike mgbe ụfọdụ wepụtazie time na-ekpo nsị ịba ego bifo ya apụ ahịa. Ọ bụ nwunye gị ọ bụ na arụ adịrị ya ọnya ga-eje na-ekpo nsị nwa ọ nke nwaanyị ekpo n'ihe nwakwa nke na ya amụ ya ọwara ntị ya n'ihi esi nri bai kichin ị na-akpọ maid iji ego at what age ego adịrọ nụ ị na-ama na eji so ịpụ ahịa ga erichakwa 11 ọ bụrụ na ekpere dị ya na line ọ bụrụ na alụ ụka awụrụ ya a na-awe gị na ndị line ọ na-eti ya ekpere line ịpụta ahịa ga-erichara 12 amamihe ya azụta na ndị isi ọ chọkwa ọsọ gị gotere ya nri na nke esiri ebe a na ọnwa ya ekwu ya oriri iji ego nri ego one ka iji ego one ịya na ebe ahụ enwere ike mmadụ anwụọ obe ndị nwunye ha ọwara ntị ya na ị ga-akpụ ewu ma ebe a wee je ị ga-eku egwu wee je a na-agwa gị ka ị na-aghọta ibe echere gị n'ilu so jee gbaba utela ahụ n'obodo ahụ ijere ana na ana ị ga-emecha bịa nwee kasị bịa zọọ chet kịta bịa zọọ jesi bịa kwechiri wee n'oge gba egwu ọfụma. Onwe nke ị ya bịa imebi emebi bịa mebie ya onwe nke ị ga-abịa idozi edozi ị bịa dozie ya. Ọ bụrụ na ebe a ka ị ga-abịa ịpịacha onwe gị ị bịa pịachanata onwe gị wee gbafukwa ọzọ maka mgbafu dị gị n'anya ebe na-agụrụ ebe mgbafu ichefuo na fuchọ gị dị nke dị 42 years mgbe nwa nwere akwado ịba ma 42 ịnụọ next year bụ 43 nwa na-abịa mgbe dị 44 iyetago 44 mgbe nwaanyị eji ya ataghị n'afọ n'isi ofu bifo na-eru 20 years ịmana 22 ka ọ ya dị wee graji ya ighọtago ruo 22 jee magharị 44 ọkwa 66 ị ga-agwa mmadụ na dị 60 years ike biznes ka dị gị nwa na-abụ ije afịa efu onye dị 25 years efu onye 60 years ama na onye 60 ka ị na-eje atụgharị ọ ka ị mara ka ị ya dị in the next 20 years iji ịga aja ije na n'ose ka a na-akpụ ya ije na ikpere mmiri ebe a na-atụ aja efu onye dị 60 years ebe ọ nọ ịhapụ onye dị 25 years 28 30 na-atụ aja ịtụgharịa ọ nke ka ijebere eji ọga ọba ego na nwee ndidi na ihe emechaa ruo ọ na-eme vam omeghị vam sọ ya na-ajụ onwe n'ụbọchị na-agbazikwa ọsọ ọ ka o si adị ọ na-agba ọsọ ọ na-agba ọsọ ofu ya ka ọ bụ nọ you wish iyete gị nke a na-ekwukwa ebu nke ofu onye by then school fees ya nọ na ebe 1.5 million
mgbe azụ so ya na-ekwu nwa ya chenji kọsụ ịmara ibe ị na-eme a na-ekwu ya nke ọ tọrọ na-agwakwa gị nke ọzọ a na-agwa gị ịgbakọ ego mmadụ taa 1.5 mmadụ ịtọ 4.5 million odogwu at what age ife akọ ya bụ ma ike gwụ etu chọọ tụsa mix ihe ṅụọ nyere ndị ya ụfọdụ ụmụ nwoke na-abụ karịa nwoke nwere agbatịsịa nwụọrọ onwe ya hapụ nwaanyị a hapụ ya na ụmụazị etu ọ dị ya adịghị ebe a ya jee zuo ike na amụ ihe na-eme ya bụ na ụfọdụ ụmụ nwaanyị adịghị ebesi akwa ike ha bụ ihe gburu di ya ụfọdụ mana di ha bụ nwekwa n'uru ọbụla maka mmanụ ọ nwụrụ anwụ biko ka ya zuo ike adịteyu na ọ bụrụ nwaanyị niile di ya nwụrụ na-ebesi akwa ike mgbe ị dị ndụ nwere uru ịbra ya emebe argument menarịa ụlọla ebe ịkọ ihe mere na England gwa ka Mourinho teta ụla na otu a ka o si ezuzu onwa nke e wetara ị na-akọrọ ekwuo nke na-eme na sineti eche na nna gị ụtọrọ sineti prezident ọhịa ka ọ na-adị nwa ya uru n'ihe gbasara ezinụlọ afọzianụ so ọ bụ ka o si wee dị mma eweta ya n'isi njedebe ebe a anyị akụghị ya wana ahụ so ntịdịrị ibe ka eji ada ife ka abụ mma ka eji wee chọọ anyị ọkwa onye olulu owelu onye olulu ya welụ mana onye ọbụla niile idozi ụzọ ya dozie ụzọ gị kịta ike ka dị oge na-abịa oge ike ama na-adịghị mana anyị na-ekwu ya ala isi chee na ụwa gị esi o na-adịrị gaba some of us nọ ebe a kịta nwee ndị ka ya diabetes echi nwee ndị ka ya ba nga jee na nga enyebe gị rubbish food ga-limit your life many of us ka ya encounter gasị problem nwere ike send mmadụ to early grave mana before na-eje grave a nwere ike debe gị na condition ị ga-emegide inwe ezite nkụrụ na-ebie gị ebi at some point onye ọbụla ike agwọ ya ọbụla onye ọbụla aka ọgụ ya bụrụ na ụwa akịta ịma na fast life ka a na-ebi na-anya ma afụrụ okwu ikili eme ajọst pụọ na ya na-eme were ndị ọzọ pachie like mgbe ị mere travel jee obodo oyibo efu datịrị ozugbo epụrụ friends ga-eweta onye ọzọ replace ego akpọ gị ugboro na onye ọbụla aka ọ gị efixkwe life continues so what happens mgbe pụtazie echi o nwere onye nwe accident sef gbajie spinal cord ma ya gazi n'ije ọ bụrụ na wheelchair ka o ji aga ife a niile bụ uncertainties anọ ya bụ the only thing dị certain n'ụwa uncertainty ịma nke ga-eme echi onwe ya ma nke ọ ga-ezu onwe ndị ọkụ ya agbachara sef disfigure ha adịzie disabled many things chee nwoke n'iru ka nkụ kpatalụ na you have to plan while it's still day ị ga-eji efe chụọ ewu ojii ka ọ ya bụ abalị bịa ịma adịzi bothered ọkwa nke onye kpalụ n'ọkọchị ka ọ na-anya n'udu mmiri etu isikwe wee gbaba ute gị etu a ka ị ga-esi wee larụ na ya ka m nwere for you thank you daalụ Alex Fechukwu thank you anyị ego anyị money Henry Ndubuisi Kelechi Okoroji hey nke ibu tọnda wee bịa onwe ife na-eselu mụ na gị na-asị tọnda fire you mụ na gị onwe problem anyị nwere problem iji ya my number ideelu m ya n'inbox onwe ife anyị ekwu anyị ekwu onye bịa nnọọ ebe m na-eme program bịalụ m n'owu tọnda fire you gị na-ese mụ na gị enwenugo onye efuru tọnda fire ya ebe a dịka iyi ndị Zion ga-akpọ mmadụ ee wahala ka nkụ oke Kelechi Okoroji onwe ya dị ime dị oke nwanne m
udo dị biko ọkwa m nwa ọ dị ụtọ na m enwe chance since but I promise ndị na nsị na m ga-add na the group the time abịago to add you guys up na that group chifo na otu echi ka m mee sanitation wepụ ndị nọgasị ya na-ada akwụzi ụgwọ ndị ọfụ abanye bịa mee their businesses. So get ready for me tomorrow anyway. I'm gonna place number anya gonna add you to that group tomorrow morning. Alright, so literally send them thank you. I'm gonna send it out of here. I did here. Okay, official Raphael, thank you my brother, it's a pleasure. Henry Ndubisi, sweet dreams. JJ Kenny Worth, my person. Dalo Sentikonko Nzube Mwabo Kudes Aneke. Alright, none funds Pavi Gallant Mama Mbama Gallant Mama they love Beva Ama now they love see the berry Charles Gravel Griffy Odeni Buchechukwu James B. James, good night. Kelechi, man send the Wuluga account na this YouTube. Madam ga akpọ Wuluga ya akpọ. Ọ bụrụ na ma akpọlụ gị na iji pen ideli ya ma ọkwa. Amazi nkisi ya eme because na app anụnwa enye am the option ebe m ga-esi wee type ife. Ịghọta. Unless on the thing was I'm end this program, then I can come and drop it there. She boy black. Yes, tomorrow. I'm gonna add you on they actually make business. You go. And then with terms and conditions. Boy, be about money hobby. Man, I'll be bankata. Man, I'll be a good idea. They have be my business. I'm one day near no name no business there. Ebia dia edi serious a na-akwụkwọ ụgwọ mfe ya akwụ ụgwọ 4 months 20,000 5,000 a month ọ ife mma anaghị ọ ife nna ana 5,000 naira m wee kọkọta kọntaktị debere ego di ya emere ebe ihe ya akwụ ụgwọ 4 months emere ebe your business onye malụ nke ọ na-eme ọ weta ọ bụrụ ọkụ ka ị na-azụ gwa anyị na ọkụ ka ị na-azụ ọ bụrụ na moto ka ị na-ele bịa gwa anyị na moto ka ị na-ele na anyị na ya ihe anyị ma bụ nke a na-eme ya na-aga aga na 2024 anyị ebe anyị pụta egwuregwu ya pụtara bụ ịchụ ego onye ma na ya bụ egwu oje na stadium dị egwuregwu ama egwuregwu ịbịa na nke Onowu Igbo na Iyo Nation nwanne m ihe bịara abụ biznes ị na-arụ ọrụ oyibo don bother coming ị ya abịa biznes etu a nọ sef mụnwa n'idiri biznes ọ bụrụ na enwere ahịa ị na-afụ saịdị go dị chip ịma na-ebute na ahịa eri ya ele ọ ga-enwe m chọpụ m kwụrụ ụgwọ enwebe anything nte itiri ebe a anyị eme biznes ịmara ihe nwere na-atụ ịtụbata ya anyị tinye ebe a market ya a na-ele na-ewere ego yes a na-eli na-ewere ego ịchọ ịkpọta nwanne gị di ya nwanne gị abịa ya ncha nọrọ ebe a ọ na-afụ maka ya elepụta ojekwere ego na akaụntụ elepụta ọkwere ego na akaụntụ anyị eme biznes chọpụ akwụgo m ụgwọ ya 1 million plus ọ ya m kwụrụ ebe a kpochitọbịa ebe a so if you are ready for business you call me ka anyị chụọ ego oke Kelechi 2140 230 284 ebe a UBA m ga-akpọkwa ya ọzọ 2140 ya 2140 230 284 yes. UBA Chiemezie Nwanando, thank you my brother. Anyị ego lighten verify OG ife m ga-eme bụ na ndị TikTok
m ga-agbanyelụ gị nọmba WhatsApp nọmba ị ga-WhatsApp ideeli ya ozi ide ozi then wee tinye gị na the group. ịghọtago grupu a bụ strictly for business ka m na-ekwu, strictly for business, ọ bụrụ for egwuregwu. anyị bịakwa na Onowu Igbo TV anyị na-eme ihe anyị na-eme, ọkwa ị na-aghọta. mana ihe anyị chọrọ bụ ego this year, anyị chọrọ ịchụ ego. ị nọrọ ebe ahụ ị nọ na-enegharị anya mara ahịa dị ka ọ ya aga contact me na-efuru biznes dị ona ka anyị mara ma ọ na-aga. ọ bụ na ọ ya aga ka anyị webata ya ebe a, anyị lee ọ bụ kago ka anyị eme ya kago ya. a na-ele afịa online steady, bring business ka anyị mee business. ọ bụ na ọ bụ business don't call me. Even in abụ help me onye ọbụla help me m na-atọ messages help me ọ ibe anyị na-ekwu na ka o nwee ihe anyị na-eme. nsọ ọsụta biznes kịta mfu ego nji help nleta 10 million naira. ọ bụrụ na gain m bụ 1 million, mma eke nwe ya into 2 manage 1 were nke ọzọ nyebe aka. ma kịta onwe bụ ihe fụrụ elepụta nsi ego na m enweghị gị fiilo na m nwere ebe ifuru ndebere tenkom. so ka anyị menụ biznes. onwe ihe na-abụrụ biznes na Naịjirịa, ihe niile ebe ahịa. onye ọbụla dị bizi na-achụ ego. ya ka njide against nwaanyị na-eko akpa na-akwụgharị na-asị na ọ na-achọ onye ya arịa, achụrụ ajọ mmụọ na-achụ ego n'ime. onye lata ọlaịrịgo, onye nke alata ọlaịrịgo. Okay, my number. mana ị na-afụrụ na nọmba m na-azụ m ebe a. akwa efu nọmba m. anya ego ọha bụrụ datin na-ekwu na ekwesịrị ịnọ na that group. ịnọ na the group ị na-atụ your business. ụdị ife abịa nwe nke mma m dị interested na ya, ngori ya n'elu gbanye n'ọkụ. ịghọtago ego ka a na-achụ. anwa akpa ụkwụ m fụrụ online m chọrọ iyi ife elesi m dị akpa ụkwụ 65,000 egoro m ya gori ya 2 kpọsa ofu na my shop. ọ bụrụ 70,000 bụrụ 75 ka e kwere nara ego ya. onye abụla na-eme efu ihe dị mma ewere ya. the number bụ 0816 778 7008. ya bụ this one ya plus 234 816 778 7008. ịchọkwa yuzo nke South Africa plus 27788941180. okay, ị nọ into solar. anyị ma Naijiria na solar bụ ahịa kịta. so ịbịa ebe a ị ga-azụ mụnwa na onwe m sef ka nidiri batrị 3. aka nidiri batrị 3. ọ bụrụ na ị nọ na the group 6 ọkwa ọ bụ na ngoro ma na m akwụchago ụgwọ by now. Vivian welu the number na 08167787008. so Kelechi Okoroji welu the number. adị okay. echi ya aka na mma. echi ga-abụ echi ọma n'ime ndụ anyị niile. ebe anyị nwere olileanya echi ga-adịrị anyị mma. right, ngwan. Armored cable and transformer. wow. big ka ebu na ala nwa nweebi ngwa ka anyị lụọ echi na a na-ekwu a na-eme kwado m ọfụma na m na-akwadokwa. ngwa anyị ego si ka esi ya akpọrọ gị my number. let's chat on WhatsApp 0816 778 7008. chat me up on WhatsApp. let's talk business. good night. Martino lights. If I can businessmen. I have one and so on my shop and I as well anywhere. And we are all sample or mother like ya, but oh good.
mmadụ na ya na-achọ dizaịna sinsi na afụbeghị ya ogologo ahịa ịghọtago ekekele ụwa obi n'igwe nke atọ ekene ka anyị ji chi efogo a na-abụ chifu ọkụkọ enwe di chi efogo o nwere ndị chọ nnakpu mana anyị ma na chi efogo ka o foo na ndụ anyị ka o foo na biznes anyị ya bụ ife ka anyị na-ekwu ka ife nwee n'ezinụlọ anyị ka ife nwee na biznes anyị ka ife nwee n'ụzọ anyị ọpụpụ anyị na mbata anyị ka ọ bụrụ ife a goziri agozi ka ife nwee na sakụl ebe anyị nọ ka anyị bụrụkwa ife nyelụ ndị ọzọ ndị chọrọ efu ife ọ chọrọ ife ga-afụ ife ọ chọrọ mma ga-afụ mma anyị ga-abụ ndị eji ama atụ ma bụ ndị eji akọ ọnụ ebe anyị nọ ife dị mma ga na-adị dị ya onye fụrụ anyị afụgo ife maka anyị bụ ụmụ ife ka ife na-enwe ebe ọbụla anyị na-aga na onye ife dị na ndụ ya da asọ isi doo chukwu ekwekwana ka ihe ọjọọ mee anyị ekwena ka anyị nwa bụ anya eji afụ ụzọ ka ihe mee anyị doo anyị jebe na anyị ga-ejelu anyị naba na anyị ga-analụ ọkwụ anyị na mbata anyị ga-abụ ngozi ngozi anyị ga-azụ ka afịa mana anyị amaana ka afịa anyị nọ ụzọ ije anyị amụrụ ka o si ya dị mana ihe anyị na-ekwu bụ na uri ọgụ ama eri anyị isi nwa eze ama atọ na mba oke agụ nkwa ama atọ na akụkọ anyị onye lụọ onye lie mbọ ka anyị na-agba nwụrụ anyị nọchiri ụzọ mbọ anyị na-agba bụ ka ọ dịrị anyị mma dịrị ezinụlọ anyị mma dịrị ikwu na ibe anyị mma onye sizi na ọka ewepụ anyị n'ike onye a ga-ebu ụzọ nakpu anyị onye si n'ife anyị na-eme ama aga nke ya ma aga nata a ga-anata ya nke o nwere nye anyị ga-adị n'oke echi na echi ada agwụ agwụ onye afọ ụta si fu echi anyị na-ekpo n'abalị a ezigbote ụlọ ụtọ ka anyị ga-ala ahụ ụtụtụ anyị ga-ejikwa ike ọfụ na ume ọfụ wee mapụọ egbela ụkpa abịa gọzie anyị ma gọzibiga anyị oke ndị nne na nna anyị si gị were arụ isi ike chọọ ọfa mma ka ọ ya bụ anyị tasị afọ a ka anyị nwee ike wee na-efe anya na-efe ọlụ na ọ na-abụ onye lụọ onye lie ndị nne na nna anyị afa tara afọ n'isi anyị nye anyị ego ka anyị wee dekọreti afa chọọ ọfa mma na fa dizavụl ya anyị nwa bụ ndị na-enwere ozi nne na nna ka afụzie ya n'ebe anyị nọ na anyị amụtago nwa anyị abụrụgo nne na nna ndị mmadụ ihe onye nwoke ji ama mma adịrọ ọ na-eme nwoke ochuo echu ọ na-eme nwaanyị ọjụ nwụọ doo ka o luo nwoke aka luo nwaanyị aka anyị si egbe belu ugo belu nke si ibi ebe na nkuku anya ifeọma meelụ ndị enyi m ifeọma meelụ ikwu meelụ ibe m meelụ ezinụlọ m meelụ Onowu Igbo TV kafara bụ ndị na-abịa n'Onowu Igbo TV Chineke kwụkwara ka ifele emefe ifele anwa emefa chikele Onowu Igbo ndị a bụ ndị kpọbata n'aka m na fa ya esolu m fa na-anụ ife m na-ekwu ifele ama emenata fa they can never be put to shame agụ ama agụfa ife ọbụla fa tinyela aka ya na-aga bụ ife dị mma ọgazi ọgazi n'ụzọ fa gbuo n'aka ndị gbuo n'aka ekpe mma ka fa ga-egbute onye si na ọfa bụ ife dị elefa ndị a niile ga-eji anyị wee zelu mmiri ọ fụrụ fa na-egwu anyị bụ n'ime ebe a ka fa ya aba kpochie onwe fa ụnụ ga-adị ka echi na echi ada agwụ agwụ ọ ga-adịrị ụnụ na mma ụnụ ga-adị ka icheku nọ n'ụlọ ogbenye ya na-azụ n'afịa otu a ka ọ dị ife unu ga-eli ga na-abịa ife ga-eli unu ama abịa akpa unu ga-abụ increase unu ga na-anọ na mgbago unu ama agbatu onye si na ọma agazi mara na nke ya ma agazi ya dịrị ego na mma go and prosper go and win you are a conqueror you are a victor gaa n'iru Nwachukwu n'aka Chukwu dịgo na-arụ ọma amadoghị nke o ji ekodoga musu mmụọ ma nke mmadụ ama afụghị ma nke dị n'Igbo ma nke dị n'oru ama afụghị ma nke si n'ikwu nne gị ma ikwu nna gị ama afụghị ihe ọma ka ị ya na-ezute ihe ọma dị n'iru na n'iru ọ dị n'azụ na ọ na-azụ ụbọchị nje ụkwụ ama apụghị n'ilo anya na ntị ara afụ ọ chọghị na ọma afụghị ọ fụghị na ọma mmaghị ọchụ nwa ọkụkọ nwe ada nwa ọkụkọ nwe ọsọ ị ga na-aga ebe ndị ọzọ na-aga nwụrụ ị ga-aga ya akụkọ ọma ga-eso akụkọ ọjọọ ama eso ama eti aka n'obi maka nke nwa taa mba ọbụrụ maka nke nwa ga-adịrị gị na mma lekwa mụ na ndị enu na ndị anyị ha Nwachukwu ọ gazigo ama alụghị mma ihe ọma ga-eru aka projekti gaa jisi ike
a ga-efiri ichi ya. Jisi ike ene n'anya n'azụ, jisi ike makwa na ọsọ gị ụkwụ nwekwa gị na akwụ ya ka nyisi jisi ike ka anyị yile onye sisi ya ya ga-ebuli ya rie Lone Ranger rie soja machalon. Okwu na-agwa gị bụ okwu ya kasị gị obi ka iwe ike na-aga ebe ị na-aga. O nwee onye gị na ya yebi ụwa, you came alone, do your stuff, gbadosie anya ike mebe ihe ego. Ndị mkpasa anya ga-abịa, don't listen to them. Ndị oke sense ka abịa kpaa gị alụ ka abịa ịkọsa gị anya. You are the best and you are the only qualified person to advise you. You alone can advise yourself. Advice nke gị ka advice m na-enye gị bụ na gị gwa onwe gị okwu, gị gwa onwe gị eziokwu, gị gbaba mbọ ene na mmadụ anya, gere onwe gị ntị na mmụọ Chukwu a, mmụọ Chukwu nọ n'ime gị ya na direct gị. Ije gebe ebe na confuse oge ime mistake. Ọ gwụrụ ihe m ga-agwa gị n'abalị a. Chukwu gọzie gị. Ngwa ndị na YouTube echi ya nwa mma. Good night.